ụlọ ọgwụ nwere akwa ndina karịrị otu narị akpọrọ St. Charles Galaxy Hospital nke ndị Ichidaruru bụ nke agbapegoro. Dịka obodo ahụ wee kọrọ anyị, ha bagidere n'ọrụ ahụ iji wee kwalite ezi ọnọdụ ahụike nke obodo ahụ, nke gọọmenti Anambra steeti gakwaziri n'ihu wee kwakojuo ngwongwo ọrụ n'ime ya. Onye nta aka anyị Ọdịnaka Nwaolisa ga-akọtọpụ akụkọ ahụike ka Karachi steeti abụ gọvanọ Chukwuma Soludo kwupụtara ọlụ dịrị gọọmenti ife gbasara ahụike, agụmakwụkwọ nakwa ihe ndị ọzọ eji eme ka ndụ tọọ ụtọ nyere ụmụafọ steeti a. Ọ gakwa n'iru wee too obodo a maka mbọ ha na-agba ịfụ na ha wulitere ọnọdụ obibi ndụ ndị mmadụ. Na nrụtụ aka ya ka onye ji ọkwa dịka maneja nke ya bụ ụlọ ọgwụ bụ Reverend Fada Augustine Igwebike kwupụtara ọlụ ha n'ihe gbasara ibelata ọnwụ nakwa inye ndị mmadụ ahụike bụ ndị bi gburugburu ya bụ obodo. Anya bụ iwe eji wee lụọ ụlọ ọgwụ anyị ji maka ya anyị nwere ndo nlekọta ahụike, ndị dọkịta na ndị nọọsụ mara iwe ekwe na-akụ vanne ya, ma ndị na-enye ọgwụ ma ndị na-eme nke nyocha dị iche iche a na-akpọ lab. N'ụlọ ọgwụ akwazi iwe niile gbasara amụmụ nwa a ga na-eme ọfụma, ma nlekọta a na-elekọta ndị ga-amụ nwa ka a na-akpa antenatal care, ma mgbe ha mụchara nwa ma mgbe a ga na-eme n'ụlọ ọgwụ a. Na Mburi ka Bishọp nke Ọka Diocese Most Reverend Paulinus Ezokafọ kpere ekpere ma gbapee ya bụ ụlọ ọgwụ ahụike maka ịmalite ọlụ. Ndị bịara ya bụ mmemme gụnyere onye ji ọkwa dịka onye kọmishọna na-ahụ maka ahụike na steeti a bụ Dọkịnta Afam Obidike, gụnyekwara ndị ọzọ eji okwu ha gbuo izu na ya bụ obodo. A nọkwa na ya bụ mmemme wee nye ọgwụ n'efu ma letakwa ndị mmadụ arụ n'efu bụ ndị obodo ahụ. Site n'Ichida, Ọdịnaka Nwaolisa maka akụkọ ụwa ABS.